Tata bụ na ọnwa ọfụ ụbọchị nke mbụ n'ọnwa Febụwarị ma bụrụ ụbọchị Eke. Chukwu okike pụrụ ime ihe niile, Chukwu ọma, ekene dịrị gị. Ezi chi nke ndị nna anyị fere na mbụ, Chukwu ọma, ekene dịrị gị. Ekene gị n'isi ndị enyi anyị all over the world, n'ihe niile anyị na-eme na-amasị. The friends of the temple, the children of the temple, members of Ordinary Restoration Evangelical Mission and Consecrated Group. Chukwu ọma, anyị ọmụ ndụ ndụ nka nka n'isi ha. A sị m na ndụ ha ga-adị, na ha ga-enyere obodo, na ha ga-anara obodo, na ọnwa ọfụ a ga-ewetara ihe ọfụ na ndụ ha. Ọ ga-ewetara ha ego ọfụ, mbụ n'elu ọfụ, ịpụta ihe ọfụ, arụ ike ọfụ, ife ọfụ ihe na-eme na ndụ ha. Na ọnwa ọfụ a ga-eweta ihe ọfụ, n'ihe agbatabara, ihe ọma agbatabara na ndụ ha ga-abata na ndụ ha n'ọnwa a, na ọ ga-adịrị ha mma. N'ihe ọ bụla ha tiri aka n'ọnwa ọfụ a, na ọ ga-eru ha aka, na ihe ruru ha aka n'ọnwa gara aga ga-eru ha n'aka n'ọnwa a. Na ndị mere ha nchefu ka echeta ha, na ego ọfụ ga-abụ nke ha, kọntaktị ọfụ ga-abụ nke ha, mbụ n'elu ọfụ ga-abụ nke ha. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie.